achọrọ m ịma ayo Ochongo noko achọrọ m ịma ayo Iwagoro bada achọrọ m ịma ayo Ichawe ịma na ije na nke ịma ayo Ijele ndị Igbo nyapụta gị egwu ayo Ezege ndị Igbo nyapụta gị egwu ayo Telizọ ọnụọra na-akpalite egwu ayo Larịga gị ihe ha ji kwe making sure no massa yabia. And I shot the Sabbath on the man a gala. A hand ya man, Malona Baza, Basana Pasa, just Malona Lata, Mamba. I'm happy faculty, Yemi Kambale, Abana Bonantale, Namasa Macanchale, that's Macana one Jane. I see you the one for me, or Mazara Mumbale, Yabana Washashiwe, Ashamu, Netelume, Nabalume, Kisalume, Shashiwe. Imapani, Kanakari, Makae, Ezebejeba, Nabana, Imapana, Makaneva, Marue, Matako, I know it's easy as from Monday low to Sunday, I ain't leave a call bazaar. Spend the money by the bar, I'm doing one on a bar. But you come voice him up, but you go come and look at that. I'm happy faculty, Yemi Kambale, Abana Bonantale, Namasa Macanchale, that's Macana one Jane. I see you the one for me, or Mazara Mumbale, Yabana Missambale. Chuajan Misan Kobostata. I na chaka kumiri Igwe. Ata. Ani Bokoro. Yeah, of Psalm 27, the Lord is my light and my salvation. I shall not fear anybody. Ebo ndị ga na-achị obodo nke anụwa nwere iwe na aka enu n'ebe fanọ dịka onye ụkọchukwu gị Chineke nna pụrụ m ihe niile anayo gị because of Psalm 23 that the Lord is my shepherd, there is nothing I shall want. You says in verse 2, even though I walk in the valley of shadow of death, I shall fear no evil. Ndị Yoruba kọnata godo ọnụ n'ọbụla pasi Yoruba kọnata ụjọ ọbụla adịrị ya maka nke nwa bụ Chineke nna nọ with your crook and your staff, and with that you give me comfort. Father Lord, I remember your promise and your word, Almighty Father. So now I'm obviously okay out. Mother my God, Lord is here. Take his for better. And what open? What you told me, Jesus? You didn't let everything I can't take it. Can't take it for that. Still don't look for your market. Because even you know that the behavior level is a 110. Every you know that's what do. Thank you. We go to me hurt you. We have people for the. All of us know people are Igwe. Thank you. I don't want to mother them to know what Ghana pay. Here to Kukuga, here to Kukuga, again, Miss Gomez. Oye titi wepo mambo funo ni mada. Torande titi. Honest. Ichie guro. Ndiko ya jana ko kenya hanni. Ndiko ya noturuzo. Ndiko ya noturuzo. Titi wepo ta obule belezi oke noye. Obule belezi oke noye.
Rosi okeme wepụta ọhụrụ ite ndị aka n'anọ. Ndị aka n'anọ wepụta ọbụrụ ụmụ okwu ndị anọbe ha. Ụmụ okwu ndị anọbe ha. Then, our former chairman, Idemili Igwe, ọmọ ebe a. Chief Ghana, and Overall. Iyi na-emere ọha. N'afọ ndị nze na ọzọ ka onye ga-ewere ọjị. N'afọ ndị nze ahụ wepụ ka anyị gbapụ ya ọzọ. Owerego. Osimiri eji kwuru ọjị. Osimiri ewere ọjị sisi. Ụfọdụ Lagos ewerego. Maka na taata bụ ụbọchị aṅụrị. Taata ka ọ na-eri ji. Anyị na-eme ihe kwa first Saturday of August every year. 2022. Nke a bụ na 2022. Wee na-ekele Olise bụ ụwa. Na o mere ka anyị dị ndụ wee na-ekelekwu ya n'ụbọchị nke taa. Wee na-ayọ Chukwu na mmiri mmadụ ya eju ebe a taa. Ọ bụ ha ji bata ebe a. Nye ka ha ya eji wee n'aba Jizọs. Ndị ji moto ha ji bịa ebe a. Nye ka ha ya eji wee n'aba Jizọs. Afọ m alụ onye ọbụla. Ibe a ga-eri ebe a ga-abụ ngọzi nyere onye ọbụla bịara ebe a. Ibe a ga-aṅụ ebe a ga-abụ ngọzi nyere onye ọbụla bịara ebe a. Wee na-ekene nna m bụ nwoke bịara ibie na onye bie bụ nne m Melody. Wee sị na ọ ga-adịrị mma n'aba Jizọs. O nwere ihe dị na Alor Chineke ba bịa n'ọjị. Ibe awọ ji eje bịa n'ọjị. Wee si Olise bụ ụwa ya bịaba. N'ọtaka ka anyị na-eri ji. Anyị na-emebu ya emebu. Ọ bụ omume. Nwa mere ibe nna ya mere. Ọ bụrụ ajọ ibe mba wee na-asị Olise were amụm ya n'otutu ya gọzie ọjị ka anyị ụmụ ya nwere ọtụta site n'ife mara nwa ya bụrụ iwe n'anya. Ọnwa ihe m chọrọ ikwu a na-esi onye nwere ibubo ngọ ihe na-achọ ala bụrụgo dịka ndị ọgbọrọ si n'ọgbọrọ abụrụgo ala bụrụgo na ọbụrụgo. Igwe nwere ezigbo obi. Igwe nwere swag, celebrity king, 2022 modern king of our time. Ofeke August edition. Igwe na-achọ nsogbu. Esoro amara ụzọ. A na-ebu mba. Eburugoda Elibe. Eburugoda Elibe. Kedu ihe Okonkwo ga-anwụdị anwụ n'ụwa? Mba. Ọnwụ na ọzọ chiri igwe ụfọdụ aga adị interested. Mana e nwere ụfọdụ onye ụma na ka ọ sacha ya ya onwe swag. Ọ ka ọ dị ya agụwa mmadụ. Igwe na swag. Your Majesty. Ojimoto eme ọchị. Ndị onye ọrụ ụka ọfụ n'anya. August 2022. We are here to celebrate our annual New Yam Festival. We have been doing it. This is our 8th years. His Royal Majesty Igwe Dr. Makanto the Elibe Okonkwo, the great Ezediohamma the third of Alor, IAP Omanita standing as MC of this great event. I wish to welcome every one of us, the medias, Lady Apostle, I cite you, Anambra Broadcasting Service, APS. Nice to have you live in Alor, Ancient Kingdom. The peace and unity of Alor is what we have gathered to celebrate first ever New Yam Festival. And I believe the peace begins from today. Thank you so much. I cite you, Sakana Nefuna. Inemerona, Ojidona Meramoji. That's all. Ije, Oberona. 2016. Igwe Majesty. Igwe Majesty will do no Okonkwo. Over 150 2016 is very emergency. We are connected to the
mgbe sị na anyị ga-awụ awata ndụ anyị ga-awụ mbọsị eke nwa ya mbọsị oye nwa ya mbọsị ahụ ọkwa ya mbọsị nkwọ awabịa awasịa ebupụta nke ahụrụ n'ọkụ anyị awakwu ya erie ya erie anyị ya anyị erite udo anyị erite ogologo ndụ anyị erite arụ isi ike naanị alọ ndị niile na-achụ anyị gbanwe ada maka na aka anyị dị ọcha ndị ichie ọnwụ anụ awụkwa anụ m Igwe anyị na-achọpụ ka anyị nwa nke a ji eri eri ụwa awajazi anya anyị eribe ji igwe riberichaa ndị ichie erie ndị dị erie ndọrọọzọ erie ndị ala niile ewere igwe uche bịakwa ya egbu anyị anyị erie mbọsị eke naanị alọ rie ya mbọsị oye naanị alọ rie ya mbọsị awọ naanị alọ rie ya mbọsị nkwọ naanị alọ etu agwụle ka ọ ga-adị were na-anya olise pụrụ ka ọ nọnyere anyị n'abalị nwe na-anyị ndị ichie ọnwa anụ igwe ala awakwa anụ onye tinye n'igwe Abiola, Elibe, President Chinedu na Mushelo, Anajobe. 0-1 to Judy. I have to tell you what no.
akọ ga-akpesa ya ma ndị ga-agba ọgwụ ka ha kọmpit igwe mana ọ bụrụ na igwe Chineke nyere onyinye amara otu a Chineke si wee nye igwe onyinye amara onwe otu nwaanyị ihe nwere igwe anya mgbe ị na-abata ọ bụ na igwe rọpụrụ arọpụ nso ya otu mpụta abata ya maka na nwere igwe ị ga-abụ ọ bụ na atụgidere ya chụpụ mana ndị ya anya chụpụ ọka dị yọng ebe ihe yọng ọ dịghị na osi Amerịka bata ama m jere Amerịka maka na otu osi dizie kịta ọ dịzi ka ndị ihe a mee mba ọ bụ na igwe na iru bụ uwezu oke nnachi azụ maka uwezu oke ji hapụ ihe a na onye ọbụla na-agba ọsọ site na ndị Boko Haram bata ndị nke na ebe ọfụma na ndị ekwu maka egwu akụkarị ala ọya na-abata n'ọgbọ ọdịnede dịka ọ bụ na igwe ụlọ ọbịa na-eme na adịghị mma bata n'ọgbọ Oke beri dia ni golek kita. Beri dia ya lo. Edere m anya pempe anya bụ elu ụlọ ife ada ada ọkọ debiri kpolu ọ dị ga-abụrụ anyị ewuta ihe anyị nọ n'aka na bụ Oke beri dia na ife. omenala Igbo ga-adịrị ndị Igbo. Oke beri dia. Anyị na-atụ anya ofu mgbata na-eme ọfụma obodo ebutu okporo ebutu ebute kpọrọ anyị Ada itu ada beri dia kan. Nah ife nak ife. Beri dia oke wes wagi. Saya orang oke beri dia tu mana? ndị na-abata n'ọgbọ onye kelekwa ndị bansa sị nwere ndị akpa obi mana maka ọrụ ụdị bansa nke a maka ide bansa nke efu na o nwere swag bansa nke a bụ amanti o nwere swag ife ụda bụ anyị ihe tụrụ ndị a na-eme ọfụ Ife jadi ife. Ife ọ̀nà ọ̀bùnà rẹ̀ ẹ̀kẹ́. Ọ̀nà ọ̀bùnà rẹ̀ ẹ̀kẹ́. Màá ní kí ẹ̀ ní ìwúràwọ̀ ní ìgbà bá. igwe na-ekwu eziokwu igwe na-ekwu eziokwu eze dịka ọfụkwuru Ọ̀gbọ́n ẹ̀yẹ náà. Ladies and gentlemen, nice officially to announce the arrival of great Ife Malumma. Ife Malumma na maka na anabata eze dịka ọfụkwuru wee na-atụ anya ofu mgbaja na-eme ọfụlodu ka ebutuo mana eboro mbutu obodo eburu ya jee Abuja bujelie Buhari sisi kpuchie nye azụ kedu onye na-ekwu maka ebe a Reverend Father Gregory. That's a cool one, they do it. Elibe. Ele àtọ́kí kò mẹ́kọ́ Elibe. Ọmọ tẹ̀ ẹ̀jẹ̀ àbọ̀ gẹ̀dẹ̀ mi lọ. I'm here. Peter and progress. God is our friend.
Ikuja hii. Yeni Igwe. Unity and progress. Unity and progress. The Lord is our strength. The Lord is our strength. Unity and progress. Some people say we're not for the the executive room. I have 250,000 in Anambra State. I'm not more about my honey. You better leave out 21 local government coordinators. Yes. No easier. We're not going to do them. They don't want to go. Why? They don't want to go. American guy. So when Mary Ann Chigodre Anoroka. Prepu and Obo Kindred. Okay, we know a village out of London. Yes, when I say over the time, and they can move to cooking, if 9 will Igwe, almost as the children from Ania. When I say, I take a positive and I had Etumal, then only joke, we want to get a joke, waiting on what you can do, and they can move now. Amen. Put up, I'll put on a little. Ọkụ ifili igwe a Chineke nyere anyị ọbụọta ọkwado na-akwado wee nye anyị ya ọbụọta ka ọ kpara nkata ya ọ kpara nkata ya site na mbụ site n'aka nna ya nwoke bie n'ibie nwoke bido na foundation wee lụọ ya wee lụọ wee rụcha wee Chineke wee na-enye wee na-edekọrọ ya mana mgbe ahụ na-alụ ụka enwekọ onye ga-agọzi ya maka na Chineke na-anya ya. And also the current governor of Alor. You are most welcome. Akawa abogidi ọfụma. Abogidi dịka anyị kenere ya nwa afọ na abụdị ime nwa. Isi bi alọba you are most welcome. Ọfụ Igbo ndụ na Asaba. Nekwa ndị na mbịa Asaba. Nekwa ndị na mbịa. Nekwa ndị na ndị ekufuna funa na Asaba. Nekwa ndị Asaba. Kedike. Onwere anyị kwuru ezigbo kedike ikwete. Yes o. The great Okonkwo, Chief Amechi Nomoji Nakalese, you are most welcome. Bayo piko iho na piko. Ono siwa. Ayo na bata. Oremenise. Ije mu na gina airport oremenise. Odo kikamba. Ibu kusike. Oremenise. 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 Oremenise ni. I'm making endings and also making endings here. Everyone know you know. As far as people move, not drop easy. Come to this part of the Anambra when they get MC. Mono was okay. I never MC. Over there you have one who move the Anambra group PG. He said, I'm not going to be very neighbor. Make a pan until Macabee only never was able to begin the Chineke and
asị mbata na ha masị mbata anyị wee bata wee sị elekshọn wee wunye PG obodo anyị wee fụrụ akwụkwọ ndị PG dịka PG nke obodo ahụ were ikere aka na-erufere ndị mmadụ aka PG bụ PG ya bụrụ adịrị izi wee bịazie o wee bụrụzie ebe nke igwe nọ Okeke ga-abịa fesịrị ya Okafọ ga-abịasịrị ya ma ndị ga-ama ọgwụ ka ha kọnvinsi igwe mana ọ bụrụ na igwe Chineke nyere onyinye amara otu a Chineke si wee nye igwe onyinye amara onwe swag inego n'igwe anya mgbe na-abata ọ bụ na igwe iri igwe rọmpụrụ arọpụ nso otu mpụta abata anyị maka na enwere igwe ị ga-abụ ọ bụ na achụgide gị echu mana nne ya anya chụ na ọka dị yọng ego na-aba asụsụ ịghọtago anyị si Paul nwa super nọ na abụghị instrumenti asị mkpa na nke a bara afịa ejima ọ dịka nwere ndị a na-agbanye mkpọcha iche mebi ndị so wee mebi jil ụnyaahụ ka a na-agbanye mkpọcha anyị ma na-esere wee mebi jil. Ladies and gentlemen, permit me to announce the arrival of the great Alor. First person to the motor will go on. I gave you the star. I gave you. Nice arrival of the great Mr. Also Ladies and gentlemen, nice to announce arrival of the traditional defense minister in Adasiani. Who am I saying? I think Dr. Chia Boka. Most welcome. Most welcome. I want to kill you. I want to kill you. Chia Boka. Thank you.
Igwe maka Anthony Elibe Okonkwo ezigbo mmadụ ọ ga-adịla ahụ nkara ọzọ ya aka onye ọbụla awụtazara na ndị ji ọgwụ agaghị na bụrụ anyị imekọ oge eji wee dịrị ụfọdụ na-enye were ya tụọ mmanụ like igwe ahụ na-enwe ọ na-enye ụka o were ya ọtụọ mmanụ abịazi ebe a wee na-eme so na onye like enye olite ndụ dịka ogologo ndụ lite arụ ikelite ọganihu Anambra steeti ọ ya adịkwa Anambra steeti na mma anyị nwere gọvanọ ọhụụ anyị na-atụ anya ihe ọhụụ dị iche iche na Anambra maka na gọvanọ nke bụ prọfesọ onye ọka mmụta so na ihe ọbụla bụ ihe dị mma ya abịa na Anambra aka obi atụ ndị ama na ndị ori na Anambra steeti Chineke ya enye ike ka o wee na-eme wee sị na prọfesọ Chad ọ ya adịrị ya mma ezi ala anyị bụ ndị Anambra dịrị ndị Igwe ndị Kali ma ndị Town Union udo ka anyị chọrọ udo na ọganihu ya bata na Anambra steeti Igwe anyị na-edere na atụ n'ụlọ ụka anyị na-ekele gị ka mara afọ gị afa m bụ Ebelechukwu nna Ugo isi kedu onye bụ n'obodo a ka gị na Igwe siwe mara Igwe anyị ka ọ bụ ụlọ nwanne nwoke nwanne ya bụ kọsịn mama ya gụchara ala ọrụ ọhịa eji wee nọ n'ebe a taa dịka ọ nọ n'oche kedu iwe ike ikwu maka ọkwa ọrụ ya ọnọdụ ya bụ ọkwa karịchalụ n'obodo ọbụla so ọnọdụ ya bụ na ọ ga-achị anyị chịka anyị na-alụ isi ike n'eziokwu so ọ ga-achị anyị ọfụma atọ ọ na-awaji onye obi so a na-awaji otu esi eme ya n'otu obodo ọbụla si eme nke anyị na-emeta anyị ebele anyị na-emere taa bụ na ibe niile na-abịa onye ọbụla bịara ebe a fe onye ọbụla bịara ebe a ụgbọ oji bịa ka onye eji na-anaghị aga mkpana ya agaba na nche atọ n'etiri ihe a na-esi Obodo
Okay, my name is My name is Edwin. We are Diva Ushers all the way from Anambra State. We are professional hostesses. You can call us for your wedding, your burial, event, parties. Thank you. Thank you. Okay. How do we contact you? 09075967867, or you can also contact us on 07084266331. Thank you, and we are expecting your call. Yeah, pretty ladies. How are you? Fine. How we know you? My name is Charity. From where? From Anambra State. Okay. My name is Iwaji. I'm from Anambra State. Wow. My name is Doris. I'm from Anambra State. So, what is the name of your establishment? Diva Ushers. Okay, the same thing? Yes. Wow. What award do you offer people? What award do you offer? Food, drink. You ask us for anything we did wait. Wow. You're welcome. You're pretty. You're lovely. Let's do some dance there. Yes. The man that produced our king. Campaign again. I can marry for the new tree. I miss your Okonkwo. Okay, dear. Can you go swear? Can you go to you? Igwe bụ nwa nwoke. Onye dị ọkpara m. Ka ị nwee ikwu maka nwa nwoke a sisi o ji wee bụrụ igwe. Ihe na-ekwu maka ya bụ na Chukwu ji egosi m. Chukwu ji egosi m. And ọ na-achọ okwu. Ọ na-emesi ike ma ọ na-achọ okwu. Ewepụ onye ga-abụ igwe. Next and deal with that. After 7 years, deal with the West now. I am. I do. I never went in. Take a fine as Konya Prezio. You are there, Bocatias. When you are a man, Katina. Can I took China? I don't get it. Now, yeah, you're going to go to America. I know. How could I know? Wait a minute. Say, Jacob. I see you. Yeah, because you're going to America. That is Luna, Mangori, Logical, Jalia. You know what you can. Maybe you want to. You remember. I thought all our chicken in a coop. I don't believe in them. I don't believe in them. I got the man who looks.
Ezediohamma Igwe niile Igwe Ezediohamma Igwe Ofoko na-agụ ofu ọganihu Igwe niile
Isegu. Igwe Elibe si na-anabatazi oke mmadụ ndị obodo ji biri akwụkwọ ewu Thank you.
akwanisi koma ke mo kwati akonya na kibe tiri emede ti ya kwani chacha mani ibe tiri kwani eti ye mutata nyama roja wo akwani tute mo seri choke makemo na kwati te ikango dogu na okage Ode jinji. Ode jinji. Jena ndida jena mbago bago ode jinji mkuda ya nede onwe ibe ngwari Igwe ya mana jinji ya take in the tata obodo kwado wa obodo ni ode wa ya no obodo Lagos gesi. Kada ma yanku kam se ba kwa. Ndi na eche mchere kwa kwa na line ndi na amata. Anya iji egbe. Ma pa pa na moto ta, e moto na. Da go de me. Zu. Take it on that. Da go de me. O ya ba moto na. Let us see na ndi 12 million. Na e kilo. Oh, o go selu na ko nyeri ke na mboda. O go ke ibe le. Selu na ko nyeri ke na mboda. Yes. So what? Yes. 12 million. Kenya na gweze dola mma Igwe zulukwe efi na we kachine ke nyo gono gono arishike owacha ji aro waru waru is authentic Igwe mana Igwe adere mo Osu na batagi afu magini abu ezigbo enyi my boy mo be o we ba sibido yes afu me I na see them no but Allah look at now Igwe zulukwe I got bring you You are most Got it.
President General, our People's Convention, on the back. When you get it, I got it. I'm going to look on the TTI, I can't even get it. On the TTI, Honorable Commission, Constituency and Local Government. On the return, on the solution.
Yes.
Yeah, but you're spending our work. Okay, my name is Igwe. Igwe Bakanto, my elder brother, my Oraukwu elder brother. As one day, get your prayer. I better go Chineke so far he has spent about 70 years and he has done well. So what I need to Chineke here wisdom, more control, knowledge. Yeah, the one corner is very easy. Nachi, the Chineke, on that, you understand? On that, what he has done he has been on road for 6 years. All those things, Corporate Prince, the President General Alor. What is happening? Today for our New Yam Festival. It is yearly, every first Saturday of August every year. So, as the bishop of the town, I want you to speak. Thank you. Christian Chinedu, Wakanda Margano, Kedemando, Oramos, and everybody. Can only one king. Igwe, Elibe, Igwe to the Manteton, okay, Monday. Never see that. And they will. Then you go see the bank on our does it? Because the name was an and about Kapama and about. I'm going to miss your post in the
ka anyị nọ n'alọ na nke Igwe Elibe Ezediohamma nke atọ n'alọ Igwe Igwe siri uderata Igwe dị lodere butere ike nyere mmadụ bụ ọmụtara o ga-eji almost 5,000 ebe a ihe ndị ọzọ si ụwa niile bịara ọ bụrụ obere ife chike o ji tawara ọ dịka ọgbara fa mgbazi ọbara n'ebe ya anyị na ebe a wee kọba edukeshọn ifugopụ si na ọ gara ọ bụrụ ifu na accident anyị si na Chineke ga-edobie agbụ ọbụla a na-abụ ya na nkịtị Chineke ga-edobie edebe ezuru ihe niile ga-adịrị ya mma aha Jizọs Kraịst ọ ga-achị obodo a chika nka nwere ife ọ ga-anọ n'ofee ndị nna nna ya ndị aka dịkwa ndụ ndị aka eruo mgbe ndị aka eruo mgbe a sụrụ Alor ọrụ zulukwe ala ezigbo wee dịka ka ụsụ ọka na ebe ata igwe dị iche iche na ebe ata igwe adị ọcha na igwe obodo dị iche iche ọ ga-adị mma ize nzuzo ya anyị anabago ọ ga-adịkwa oge ọzọ igwe ka ọ dịrị gị mkpa gị na-ezinụlọ jiri aka ike achị ọchụwa obodo a ga-adị mma Anambra ga-adị mma